yiri white gị iburu ihe ire ọma gị gawa mmiri. Ihe ị ga-eji aga mmiri ahụ ọsọ gị na ọwụ bucket, ọsọ gị na ọwụ plastic rubber, maybe 5 liter or 4 liter or 2 liter or 3 liter. Ọba ma ọwụ okuku, ọba ịma ihe wụ ọba ma ọwụ okuku ma ọwụ iwere ọkụ, iruo na mmiri ikpe ire ọma gị ka isi ekpe ire ọma. Ikpecha ire ọma, ọ dị nọmba 1 thing ị ga-eme ma iruo na mmiri ime gịnị? Ikpe ire ọma ka ha nwee ike ṅaa gị ntị, nwee ike mee gịnị? Mara na ị bịara ikpe ire ọma. Don't take your water home without ekpe gị ire ọma. Ị ga-ekpe ire ọma, communicate with them, nye ha ihe iji bịa. Then ka ihe ị ga-emezi ikpesia ime gịnị? Iwere ọba ahụ, ejikwele roba ahụ etinye na mmiri ekuru, ejikwele bọket ahụ tinye na mmiri ikuru. No, were ọba ahụ, iwere ọba ahụ ime gịnị? Ijie na-ekuru mmiri, ma ọ wụ ọkụ ahụ iji, ma ọ wụ okuku iji, iwere ya mee gịnị? Ikuru mmiri na-etinye na lita ahụ ma ọ bọket ahụ iji bịa. Ikuru ya, tisia ya, ikuru ya mee gịnị? Lawa. Ị garụzie na be gị na ọta gị ahụ, ọkụ ahụ ma ọ wụ efere ahụ ị dọwara na ọta gị, ha ga-anọ na ya. Ime gịnị? I werezie ya gbanye ya n'ime ya, werezie akwa white gị na otu ọbụla isi chọọ idekoreti ya ọma mma, iji eme gịnị? Iji edekoreti ya ọme gịnị? Ọma mma.